Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokoli na-asị gị ife abụ Ugwumba. Mbanye nyadeva kwa nyadeva na deva Igbo na chinie mo yoko njemeni mmanwu ajaga maka ọbịa m n'uche ọbịa m n'ọnụ ọbịakwakwa n'uche ọbịa m n'ọnụ oselose gba n'uche Igbo ogori otikwa onye nwa na ahụọ ka njukene Igbo be anyị na-arụ na-emezi n'ụlọ akwụkwọ ma obere eziokwu ndị nkụzi eme m ife Igbo onye dunyere nwa ya akwụkwọ marakwa ife a na-akụziri ya akụziri na alụ na-emezi mana ikpeazụ ka nna wee mara na eziokwu na ndị nkụzi amaghị akwụkwọ kpatara nji ada akwụkwọ dada ọkwa ajọ ife Igbo na-ejere m akwụkwọ na nka agụ festi masị na ndara akwụkwọ nkwe n'isi gụọ sekọndị m were ife nyere m wee nye nna mụrụ m ọgụ rizọtụ necha ya anya bibiere nwa ya n'isi mkpọ ya nna m gịnị na-eme ọsọ ụgwọ akwụkwọ ya kpụrụ n'isi m na ọnara na nkịta na m adakwakwago ya ọzọ ntibe okokoko wee ruo na tọtem ṅụọ iyi na mụ na onye nkụzi egwu chaji zọjie mbazụ amara aka ka aka ọkwụ ya ka mbọsị mmanya na-egbu egbe na tọtem onye nkụzi jụọ 1+1 na ọ bụ gịnị nsị ya na ọ bụ 11 ndị Igbo azọtakwara nya m ife ka mara eziokwu nya m ife sebere anyị okwu onye nkụzi necha m anya sị na 1+1 bụ 2 ndị be anyị soro nne nnebi iti bọrịbọ mbike enecha anyị anya ma na ọma ha akwụkwọ jụọ ya onye nkụzi ịmakwa ka esi agbakọ ego m ruo n'ọgụgụ ego necha m anya m wee sị Igbo be anyị onye sị na m azata ya achọzọ gịnị mgbakọ nya m ife ideri nwaanyị jidekwa ọzọ na azụ ọkwa 11 ndị be anyị ka mara Igbo bụ Igbo na ọbịa m n'isi ka mgbadobe kene nya ka onye nkụzi ji necha m anya sị na m amaghị akwụkwọ m nwa nwa eziokwu na m amaghị akwụkwọ m wee tiwe gwawere onye nkụzi akwụkwọ mma akpọcha ama m akwụkwọ ogirisi mara akwụkwọ ma nke eji nke mmanya mara ehori ọkụ ka atụ mara na ose aja mara akwụkwọ anụnụ ebe mara na ụchakịrị na-eme ọgbọ mgbọ dị ka ọkpọrọ nkụ n'ikpeazụ ama na ọ na-emewere mba anọdụ na mba ise ọ bụrụ mba itoolu Igbo be anyị nya ka m ji mara akwụkwọ wee macha onye nkụzi mụ na ya wee zekata okwu ọ sị na ada adị kaptịn na-abụ n'otu isi ụgbọ na kama nje na-akụzi ya nwa na-akụzi n'okwu onye ya anaba mbọchị abụ ka nna uwe mana ife niile nwere nsọ dị na agụmakwụkwọ ịdị akarịa ịgbanwe ụlọ akwụkwọ ebidokwa n'isi o ji ewe akwụ na kwaghere nọdụ nga ndị be anyị ọkwa ife mere eme ngwa gene ntị ife njikwu na akwụ na kwaghere nọdụ zalachanga na nwatakịrị na-aza Angelina na Lagos o nwee ka o si gbadata ụmụnne ọza Angela o doo ihu n'ụdị n'eziokwu ọzara Angel o tinye ọkpa na Abuja ọzara Angelina mgbe ị kpọrọ ya afọ ọmara ebe ị nọ wee mara ya marala oyi esi wee zaga ọkwa ibe mere eme Igbo ka mgbadobe n'okwu dị m n'ọnụ ọkwa ya ka m ji binie ebe mụ na onye nkụzi eje ha nọkọ n'ohu na akwụkwọ nsị ka njebe akwụkwọ n'oko Igbo na-eje m akwụkwọ n'oko ama nna na-akụziri esi atọwa nwaanyị ime n'ogo halụ na-eme gwe ndebe anyị mbọsị njere akwụkwọ n'oko onye nkụzi na bọọdụ ode reproductory system ọkwa n'Igbo ojii nnecha ya anya kwee n'isi ama nne reproductory system wee esi atụwa ogori ime ha ruo eme mmanwụ n'isi nya ka m jere ka nnaba oyibo mere m ihe Igbo ka m na-azụ oyibo emeka m ife enye m mpempe akwụkwọ sọ bụ projekti na elesi atụwa ogori ime reproductory system ịbụkwana ka m na-enwe aṅụrị ka nwa m akwụkwọ nnataruo kpọkọ nne mụrụ ọmụmụ ka ọ kụziere reproductory system nne jee n'azụ na oweta mgbajara kụ kacha ya n'ahụ jụọ m nwa onye gwara gị na nne na-akụziri nwa ife nwa biko na ndị nkụzi eme alụ jekwubekwa onye nkụzi mgbe anyị Igbo bụ Igbo ka mụ na-akọrọ akụkọ wee jebebe onye nkụzi aka m na-erube onye nkụzi chi mgbede ejibegwuo nzi anya biko kụziere m ife nwa ka nna na mbata leti na nne ya eti m ife ọsọkwa m chọrọ ịmụta akwụkwọ mma kwee n'isi ọ sị na ọnwụ na nje amụta akwụkwọ na nje etere n'ụtụtụ ka eji agba enwe ọzụrụ eziokwu ma abalị ka eji eri enwe adịrị dịka ụtọ wee chebe oruo na-acha nderi mgbe dinta ji agba enwe n'ụracha okwukwo mgbe owuwe ihe ubi mgbe ahụ eji egwu ji amị atụrụ mgbe eji eri anụ gbara ji maka ọnwa egwu uto rie ifekere isi onye nkụzi kụzibe reproductory system Igbo bụ Igbo n'eziokwu ibe nwa atọgbuo onwe ya ọtọkata ntọkata Igbo nnecha anya mabụ na reproductory system na-atọ aja ụtọ ndị Igbo nụ maọbụ na ọ dị ụtọ ka mara ọkwa ya ka m mechara gba onye nkụzi si wepụ ife ndị ọzọ na-agụ n'ụlọ akwụkwọ ka m gụọ reproductory system na-arụ onwe m n'ikpeazụ asị na m gụrụ akwụkwọ wee na chototoho maka ụra kwere izu abụrụgwọ ọnwụ ọ bịara ije ya nwerịrị ụna mbinie ka m naba ebinizie m wee naba ka m na-anara onwe m wee naruo
okweghịzi okwe ha ọnwa akpọ m oku na onye nkụzi dị ime mmanwụ ntiri okokoko biko Igbo ka njukeneri ụnụ ajụjụ biko ngọngọrọtọ ngọnụ onye a na-akụziri etu esi atụba ogori ime o mechaa wee tụba onye nkụzi ime ọ pasadịrị ka ọ dara akwụkwọ ka ebinie m ka nnara m wee bịa akwụkwọ echi ndị nkụzi wee nechaa m anya chụọ m n'ụlọ akwụkwọ na nje anara na m adaghị iwu ndị nkụzi baa iwu na akwụkwọ tụrụ ogori ime na ọ bụ nsọ ebinie m ka nnara ibe na-ewe m iwe na ụmụazị m na bajekọrọ akwụkwọ bidoro kọba m ọnụ kpọba m iti gbọrịgbọ na m bịara akwụkwọ mụta ilecha tụrụ ogori ime na ọkwa nsọ nnara onwe m onye ajụrụ ọ na-ajụ onwe ya ịmakwa ebinie m wee na ọnwa ite naanị wee ruo agwara m ụnụ na mbụ na ọ bụ eziokwu na m ama ha akwụkwọ mana ama na agbakọ mba nọ na mba ise onye gị mba itoolu ọnwa ite naanị ji ruo n'ike ogori nne nwaanyị mụọ nwa bụrụ diọkpara nkuru diọkpara wee na be nne mụrụ mmanwụ ahụ na-abụ ga nke atọ ji gaa nka na wee ruo ewere bụ okwu ahụ kpọọ ya ka ọ bụrụ ịsọba ise ọkwa ahụ ise o ruo ka ndị bara jekọrọ akwụkwọ na-anata ụnụmụ ife ba ji wee nata ndeba anyị mpempe akwụkwọ akpọrọ satifiketi ọhụrụ ajọ ibe akwụkwọ dị ka ife eji ekpo nsị nnebe anya wee nechaa ebere emebere mfe mkpọ bụ ụmụ okorobịa mụ na ụnụ jekọrọ akwụkwọ ngwa ọnwa ite naanị kụrụ diọkpara nata ụnụ gụọ ahụ ise were mpempe akwụkwọ nata biko Igbo bụ Igbo soro keneni nza mụ na ndị nwe onye ka wee mara akwụkwọ ka njụ eziokwu na-eyi emeje ka mkpokọba okwu ekpokọba a sị na ọ na-eme nnukwu mmụọ na ọkarịa na ọgbọgori nwaanyị amara ọrụ ọgbara ọkwa eziokwu ekwuru na ike nga m adịghị ire esu onyinye ọkụ ọkwa adịghị ire edobere nkịta ọma hụrụ eziokwu mbọsị ndị nwe ntakaba nwe mba ọgụ ọma hụrụ nnene eziokwu anọ n'iko ka okenye ji aṅụ mmanya mpịata ụba ọzọ onye chiri echi anọ chike gbu ugo nya zakwa ugonzu na ugo chara acha maka na eziokwu anya bụrụ ugo nya jaa ya mma eziokwu na ọ na-abịa m n'isi ewuo m uriri ejụọ m agụ ka nkurugburuwe onye ya enye m akpata ya eji zara ogori mbara ka njụwa ọ bụrụ mgbe m na-eme mmanwụ mgbe m na-akpakwa ime asụrụ ogori nni onye ji agba mmanwụ n'ezi maka na mbọsị nna anwa anwa eti mmanwụ anya da na-agba n'isi mmanwụ ọ nwakwa anwa agba n'ihi mmanwụ ebe onye ive ọma bụrụ dịka ivu na-ekere m anya eziokwu Igbo bụ Igbo ka kọrọ na akụkọ ịmakwa o nwere mgbe m na-emere onwe m ife nwaanyị ime jere kpụrụ eguchie wee rerie o ruo mbọsị ime na-eme eguchie ji wabịa n'afa ọkpa m ụgwọ nabụrụ dịka itebo ya dị n'isi ka nje eri ya n'afa aka m na-eru n'afa nke m na-eri ji ego ọkwuo ma agụba nnekọta okwu anya chere kọchị nwaanyị jewere onwe m biko Igbo be anyị ka njụwa kedu ife mmemme nwaanyị ime ka m mara amara ha ruo eme mmanwụ n'ezi Igbo ka mkpokọba okwu dịbechi nya dịbechi nya dịba mgbe eji agụ isi ga-agụwa ọnụ ogbu ọja ndị Igbo nwa n'aka ọ dịkwa ike achọghị okwu mmụma ọnụ na-eke na-agbara onye mba mụma ihe bụ n'aka nnele alụsị agọrọ mbọsị ke were mbọsị afọ wee gbadobe nka nkụ na a na-atụ egwu ọgwọ akụkọ hidene na-agbara ọsọ na-ekere m anya nwa n'aka ọ dịkwa ike achọghị okwu ndị jiri ikpe atigbu agụ ndị dị ike ọgụ ma na-agbara ọgụ ọsọ kwa ajọ ife n'ebe n'okwu anya ndị ọgbọrọ ọgụ ji nri ewuo m na ikoro aja agụ ewuo m okwu ya adịba nya adịba mgbe ya achụ nta ka a chụruo n'isi mbọchị dike nwụrụ ndọchị ya ka ndị bere akwa ka nna bụ ihe eri odogwu n'ezi Opurobios Igwe Jenga Ugwumba